Nhập tầng Chalo first. They are doing something. So now that lemon. I mean, maybe one of the kids here in my dinner we. Not on that man. Aku nak pada alih pun kalau sekali. Ayo, baik punya, mau gak apa? Malum pasti ni dia non. Enak ubahana. Ayo, sudah kan? Ini walong kah? Saya tiap bulan malam. Wah, ini ni dia belum nasu pak. In the mighty name of Jesus. Amen. We are here this afternoon, Lord, to magnify your name, to worship, to glorify your name, to bless your name, to adore. Lord, you are the Alpha and Omega and the beginning and the end. With you, Lord, all things are possible. You are the impossibility possible. You take away where there is no way. Lord, you are the unchangeable changer. Lord, we thank you for everything. Thank you for everything. Lord, this afternoon I'm handing my daughter and her husband, my son, to over your mighty hands. Lord, take care of them, guide and protect them. No evil shall come upon them. Lord, build an edge around them. Lord, build an edge around them. No evil whatsoever will come upon them. And the Peter, you shall always be at the top and not at the bottom. You will always be the first and not at the bottom. You always be Lord, the good Lord will crown you. The good Lord will crown you. Whatever you want in your life, the good Lord will take it. Nobody will take it away from you. But God has sanctioned this. No evil shall come upon you. In the name of Jesus. Thank you, my Lord, for this day, which we have been waiting for. And you have made it possible. Thank you, my Lord. Lord, if your time has not come, nothing will happen. Now that your time has come, it has happened. And it's happening in a great way. May your name be glorified forever. In the name of Jesus. Thank you, my Lord. You are a mighty God. You are a precious God. You are a sincerely God. May your name be glorified forever. In the name of Jesus. It shall be well with you. No evil shall come upon you. The Lord shall, this marriage is blessed already. I know that, Father, my husband is here already. He's blessing the marriage. He's here. He's here. And he's happy. Sunday, then why for the baby? I beg you. Mama, you know about that. You go safer. Go safer never in Almighty house. Sunday, no way. Almost in those so Sunday, yes, we don't be never about this will be this week.
don't put a sounder among them. Amen. Let them be knitted together. Amen. In the name of the Lord. That is what I had wanted before, and now it has happened. Amen. Good Lord, we crown you. Crown all of you. Amen. Glory. Amen. In the name of Jesus. Amen. I hand over the children unto you. For no evil shall wherever they go before them. Clear the road for them. Amen. In the name of Jesus. Amen. Thank you. Keep my God. Sunday, when I put my fan in there, so when I have food, so when I have food, yes. Mommy Ozona. Sunday. It's okay, it's okay. He's here. It's okay. His spirit is here. It's all right. No, the same prayer. It's a beautiful thing. The love of a mother, the love of a wife. So, you witnessed that? Yes. What do you think? It's one of those things that we expected. The mother is my senior sister. And then we have been doing this for a long time. And I believe after this ceremony, there will be more blessing. Yes. I'm happy it happened. And it's for the grace of God. I'm so happy. I think it's a beautiful thing. I'm very happy I witnessed that. I'm very happy I witnessed that. Yes. It's not in grief. The tears were not in grief. Huh? Love for the children and love for the husband. Exactly. Thank you very much, sir. What's the name, sir? Adoba. A pleasure. The Center for Research in Igbo History and Culture. Thank you, sir. Yes, my mother. My mom. Yes. Hey. Okay. Makana one day one. Ona no go chiaso. My neighbor. After the chiaso, Very correct. yeah. So one of blessed memory. Let's be a president. One day one. So I'm invite. Only for a better know my mind. So I'm going to be a model. I'm just one. I'm not going to take a The AIG has found a friend and a brother. Sir, did you witness that? Did you witness what just happened with the mommy? Did you witness the passion of the blessings? You missed it. You are late. You see the cost of being late. Because of the
Okay. So make sure that everything is you will not miss your blessing in Jesus' name. Please, the name, sir. I'm Achike by name. Achike. I'm from Onitsha. You are from Onitsha. Thank you very much. God bless you. We are happy to have you as part of this very successful occasion. God bless you. Thank you. Aghaebe, did you witness that? Yes. What did you see? Very complex phenomenon. I have never seen it like this, but I applaud them. It's a nice one. Everybody is involved. Every tradition, every participated in it. I love it. Very complex. I love it. And very full. Yes. Very satisfying. Lawyer. Because all the statutes, all the everything is covered. Allah maya papa sina no na ya ma isufa la maya ya Allah sia maya fa bas fa sinya no godo fu FM godo fu kan na live o ma kali o no kan do ni. And so this is the Center for Research in Igbo History and Culture. We are still here at the Obanye residence here at Onitsha. The occasion is the celebration of the marital union between the former Miss Francis Ifeanyi Obanye, now Mrs. Francis Ifeanyi Aghaebe, by dint of the marriage covenant that has been signed and sealed here. I have here, let us meet some of our friends here. Hello, sir. The center, yes. John Abuchike from Edo State. From Auchi, all the way from Auchi. Good thing, good though. Yeah. Good thing is very powerful. Yeah. You mean this good thing dragged you all the way? All the way down to this place. And we are more or less family with the Aghaebes. So we are here to celebrate the good things that the Lord has done, which is blizzards in our side too. We give God the glory for how far the journey has come. So we believe we have thousands of miles yet on this journey. And the remaining mileage will be beautiful, and it's going to last for generations upon generations to come. We want to thank the host family too, which is greatly loved, and for the warm reception and the beautiful bride that they have given us since a long time ago. The girl fine, the girl fine. He enter your eye. Yes. We call her Mama America because she's just like an American woman. Yes. Thank you all the good things that the union has brought forth. We give all glory to God for today and days to come, years to come, generations to come. In Jesus' name. Amen. Thank you. Yes, it's a So can you share with us your thoughts and your feelings about what you are witnessing? We are going down, sir. I know, I'm coming down. I'm just going
Kansụl nwanne m nwoke Chijioke bịa nwaanyị ga-enwere ibe eri oge echewela aka eji mmemme ezinụlọ ka o wee daba ka ebe omenala ndị maka nara bụ anya ụgbọ akwụ na ịzasa atụpụrụ ọnụ wele otoro wesị mba na ofe otoro na-egbu ya mma aka eji wee ga nwanne anyị nwoke Pita Chijioke maka Pita adịka Pita abụkọ ezigbo mmadụ ọ bụkọ ezigbo mmadụ anyị gbakọ nafsa bụ mmiri nafsa n'ọnwa kwesị ka anyị soli nọ ya ndị oge ọmụpụrụ anyị ekeneke m chukwu na-agara ọma maka nọ ụwa na-agabụ na adịlịma mma adịlịma mma na nwe ebe a bụ a na-emebu mma Chineke na-erube na-echebe ebe ụwa na-agụlọ biko maka ndị na-amara ka ụkwala ya onye abụ mbụ Pọl Ejimofọ abụ m ọrụ Igbo usoro Igbo taa ya thank you ka anyị unu si anyị jebezie anyị alịpụ ọ nwe onye nnụrụ takwunyelu mmadụ ebe a na ndị mwere na-aṅụkwa ajọ nkụ ifirichigo ebe nchọrọ ibu anyị abụọ na-alasị nkwụ ibe mwere ji ala ajọ nkwụ uru na-AIG anya ọ dị ka ndị be anyị si adị gboo ọ maka ya na-alazi nkwụ ka esi ala mbụ ka anyị ji ọgbaba small size mgbe anyị na-ala ka esi ala bụ otu a ka onye ọbụla ife onye mwere na-abịa n'ụzọ hichaa n'ụzọ ọ bụrụ mmadụ ga-agwa gị so anyị si ka anyị kene unu ụmụ unu nwa unu nwaanyị unu keela anyị ma nwa anyị nwoke gbatala ebe a bịa n'ụlọ nwaanyị vaya bụrụ ndị township babikwi na township anata n'ụlọ Onitsha bụ obodo Igbo ji wee mmalụ obodo o nwere onye Igbo bụ onye Igbo na-ebiro n'Onitsha agụrụ m akwụkwọ n'Onitsha agụrụ m na CKC Onitsha saa abụọ na nke Onyechi ikpeazụ so na anyị ncha bụ ofu fanọlụ nọte aka ọbụla fa natara anyị alịbafa ọ nwe omenala ndị Onitsha na-emegasị anyị na-atụ ya na-eme ya oluru ana fanata ụlọ ụlọ anyị abụ onye ọbụla oluo na nke anyị ndị be anyị na-agụ arọ anyị bụ ndị na-agụ arọ anyị na-ekwu ibe na-eme echi bọọ nwaada kedu nwaada anyị ọkwa ịmalụ olu ọgụgụ arọ bụ anata n'ụlọ maka na fanatasịa arụ adị anyị niile mma asị ka anyị kene unu Onitsha ekene m unu daalụ Chief Lalusa, I'm a neighbor, but as you do, can you share with us your feelings and your blessings for the couple? And so we are gradually coming to the end of phase 1. Can you
nwere ike ịgba anyị maka ife mere taa ife ọnụ abịaba ọ ga-achọrọ m na enwe ịgba nkwụ atụ na ụmụleri na-abịa mụ na ụmụleri emekụkọ iberi nne ụmụeri emekụkọ iberi nne ịkpọ ime ọhịa wụ kịta si ya na papa ejima na aba chief security John Nebolisa those days ọ ga-eti mkpu anọ m oge anyị ji anọ na họteelụ this spot ịbụrụ ebe a ọmụ m ọfụma a sị na ebe a ga-aba ka abalị ebe a ije onu amaka adị m apụta mpụ mana a sị na ebe akpọrọ ụmụeri abịa ebe a na mma nọle kelelu m ofu onye bụ mbụ bọọlụ Ọkafọ ebughị mụ ya kpara ọfụma ebe anyị ji wee bido those days o ji akwa John egwu John Nebolisa daalụ n'o ugwu nu ji bịa kunu ga-eji na ke mmụọ oke mmadụ amafụ unu Ya gas na mada. Mmadụ bụ Eso canto. Ya que me.